ọ bụrụ na ịmụsịa nke gị mmadụ bịa be gị wee mee ego nwa gị mesie ego nwa gị 8 months time oduneti esi na ya da anụzi maka na ịzụrụ ya azụ ya akụkwala ya aka. Ọ bụrụ na ị nụrụ di gị na ya na-abọ wee bili a na-ekwu ịdị ime o na marriage unu nọ na 8 months ife bụ 8 months na-abanye 10 months and gị nwa dị ime 6 months o di gị wee sị gị na ya chọrọzi maka na omume gị adịrọ mma na ya chọzi nọ na ife jikọzi gị na ya na-abọ bụ nwa afọ ibu n'afọ na ị ga-ebuli enababe nna gị na ọ bụrụ na ị mụọ nwa afọ ya bịa ụgwọ ụlọ ọgwụ ya taa na mebi kwụbazie gị child support mana o kwuru nke afọ na ọmụ na-etinye nke a kedu ife ị ga-eme ndị omini na ọ chọrọzi send alụ gị voice note ị ga-enye nna gị sị gị na ya ga-agwakwu nna gị na ya chọrọzi kedu ife ị ga-eme. Ụmụ nwaanyị, you guys should learn one or two today. Listen, nwoke nwere right ịnọgide sị gị na ya chọrọzi ma ọ bụ na ị mere a tangible thing with concrete evidence to prove dey enough iji gbasa marriage. Nwoke nwere that right. Like nwoke ma nwanyị gị na ya na-abọ bi enwere right ịnọgide one day binie sị gị na ya chọrọzi marriage unu na ife nwa bụ na omume ga-adọrọ mma na ya chọzi ya mee mistake nke nwa nwoke ọbụla nwaanyị ọbụla enwere that right unless m nwee concrete evidence to prove ife dụkwa qualify iji wee nullify marriage iji wee gbasa marriage ịghọta na ọ bụrụ na o nwere right o mee eme you sue him or her ọkwọ gị damages because so waste of time ka ọ bụ si ife nwere ike ịgbasa marriage like that bụ enwere m ike ngụtala unu just few. Number 1, maybe mfide ịghọtara na nwoke jide gị ebe gị na nwoke ọzọ ọ nwunye gị jide gị ebe gị na nwaanyị ọzọ kwụrụ ị nwere right ise na ịchọrọzi ịnụkpoghu nwaanyị ịghọtara na ị nwere right ise na ịchọrọzi ịdị na-anyị gị ya conjugal right ị nwere right ise na ịchọrọzi ị na-ege ntị ma ọ bụ na ọ na-abịu nwa gị ọ gịnwa abịu ya nkụ gị gbodogbodo ị nwere right ise na ịchọrọzi. Do you understand? ịghọtara na beside that nwoke nwere right ịpụta one day sị gị na your behavior adịrọ mma without any concrete evidence iji prove your behavior. Maybe ọkwa gị ihe kwakwala ya ọ na ịdị stubborn ọ sị gị yes isi anụ ọ sị gị na ya chọrọzi o nwere that right. Ọ bụrụ na nwoke mee nye sue him ọ ga na-akwụ gị child support. In fact ọ ga-akwụ gị damages before ekwugo okwu child support. That damages a na-calculate it depends on how long unu bigo. Even other less self ka a ga-akwụ gị more because it's like ịbịa be nna gị kpọpụta gị maybe save your plan for nothing. Ada eme ya eme no maka na ndị be anyị ekpughere anya and ilu court ọ bụrụ na ị mention this thing your judge will not mention it for you. Only your lawyer can mention it. That's why I just say gị go lawyer because lawyer must the rights inwe ịghọta which ị mara mana ọ bụrụ na ị chọọ defend onwe gị like ọ bụrụ na ị chọọ defend onwe gị na court make sure that you call damages maka na ọ kpọpụtara gị gbarapụ gị. Make sure that you call child support then you roof over your head you and the kids. Ọnwakwa ịkpọrọ nwa ịnaba be nna gị mba ada eme ya eme ọ ga-provide roof over unu na-abụ isi unu na-abụ ịghọta ebe nna eje. It's very important these 3 things: child support, damages ma ọ bụ na o nwere ife imele then roof over your head with ụmụaka. Ụnụ anaghịzi na-agbafa nkịtị na fada apụ ala fada apụgodo ala fapụrụ ya jebe somewhere. Amara m ka ị ga-esi kpata nwa mmadụ n'ọnya 8 months si na ịchọ ọzọ na omume ya adịrọ mma. Gịnị a na-abọ bido 2022 wee kwụba olo 2024 ime gị olo 2025 si na ịma nnọzi na omume ya adịrọ mma. Isi o mebiri gị na-apụ ala ị na-apụ ala ịkpọta nwa mmadụ imebie. Ọ bụrụ na ịmụsịa nke gị mmadụ bịa be gị wee mee ego nwa gị mesie ego nwa gị 8 months time oduneti esi na ya da anụzi maka na ịzụrụ ya azụ ya akụkwala ya aka. Onye kefie ya sorie na-abịa ikefie ya solu gị na-abịa gị. Yes ife afọ ịchọ ka o mee nwa onye ọzọ ya mee gị mee nwa gị ifu ka o si atọ a na-akọ ya eli. Mana tii na ọnụ n'okwu ụmụ nwaanyị ọ bụrụ gị kedu ife ị ga-eme
kedu ife ị ga-eme ekọrọ enwe nwa woman sị na ya ga-eji alụsị wee tụchie that man ike, and I don't blame her. Kpọpụta nwa mmadụ ekwubi ya n'ezi gbala ịtọ sị na ede anọzọ because you have that right ya na abịa nne ya. Iche na iji egote bọnsụ n'ata ọ bụrụ na ọgbago ụka jee na bọnsụ ka igote a na-akụ ili. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.